Iru ma mmadụ si ya wee kwapụ. Mmadụ fụ n'ebe a n'azụ ụlọ. Ke ndị n'obu? Anyị bụ lieutenant. Ebe a ka unye ebi? Ya gbasara gị. O nwere ọ na-arụ amakasị unu. Ma bọda ọkwa pastọ ka m bụ. Onye ji oge. Onwere ụdị ndị taa n'ọnọdụ ya na-etelu n'ụlọ a. Ndị adịcha ka ndị ogbu mmadụ. Ama m ụdị ebe ebe a. Enyi dị m ego ka m si ebe a pụọ. Ike dị n'elu, ike dị n'ala. Jesus. Hallelujah. God have mercy upon us. My friend, get back inside. I'm not toilet. I go to toilet, you know, I take a toilet. We go ni ma ifo ga toilet eba. I get a toilet, go we ga toilet. Get inside. So toilet can actually je. We feel me gan tin tele bugu. Eh? Ode wu. My brother dey wu. Hey, ode when you name. Hey. Uneme ncha. Kiwe eziokwu. Ọ dị nnọọ na go martial artist. Hey! Onye nke nwe ya 100. Hey, Chineke. Na machano. Ọ bụ nọ mgbe nọ na my prime. Na-aba podere m nni. Na-aba podere m. Tema kwa kama wakabiri toilet. Mose so. Okaku. Sike. Papa God help me. You gonna explain tire? Good man, kate como kana ndi anoka. Ko me travel anata. Ke udo nga biye kana yada. Na abata ndị ebidogo ịdọmpụ the tail everywhere. I don't like young boys. Young boys, ndị occupying boy. Fapụsị go buru the park ya n'ebe a. Ya da na-adị ọcha o, ya da na-adị ọcha. Onye bụla kwụkwụrụ onwe ya ugwu. Ntụpụcha nka metụfụkwa next time. Ya, nwoke bịa. Wa bụ efu ebe a. Asị m n'ọ mbata ka m ji nwa ya ego unu ya na ya adịghị FIB ọ nwere ka anyị si ebi anyị na-adị ọcha na ya adị a na ebe a na-adọmpụtatu ebe a emechi ka ya efuo ọrụ ahụ nụrụ nweta mmadụ ka ya next time biko lọọkụ nwe kịta bụ na anọ m ebe a kịta na-achọ ịpụ mfu ndị deti ka moto ndị deti na-agafe wee buru ya detu ndị moto deti next time mụ amadụkwụrụ na ọrụ charity work again. Ya. Ife abai bu seleba. Ni were aje tubu ni moto ndete. Tata ka memezi ya next time. Tata. Look at this boy. Easy go see any. E ba ko ifite na tetia na. Eh. Tetia mu gina eba. Ya wan na woni wa kan ju woni woni. Ewa ba ido ba. Ewa ba de ba. On ka gi na ekwu kun itu ni medo bi na ndete. Akpa de tun double eba ọ dị na cement. Enyegolo mụ na akata mmenyezi aka na next time. Jesus. Oya ma ku yo to you. Oya ma God have mercy upon us. E go ke gari 1 million. Kitu ha. Aru ya make ta. We see never pastor. We see never pastor. Ni abego.
Sige no 1 million na bro na sige ni 1 million naira. 1 million. Ke so de we de careless. Bu de ma Na mo di careless. Iti fure go say na one na stand di careless. man go One be na. This evening you will die.